Agba nke mbụ nke ọgbakọ Sinodu nke isii nke Dayosis Amichi abịago na njedebe dịka ha kpọkụrụ ndị mmadụ ka ha zere ikpere arụsị ka ha wee nwee ike ịgbanahụ ọdachi so ya. Bishọp Ikeaka kpọrọ oku a n'oge ofe nri ịtụ mmamma Sinod bụ nke achịkọbara na Emmanuel Anglican Church Ekwulọmmiri kansụl ime obodo Nnewi South nke Anambra Steeti. Onye ọrụ anyị bụ Njedebe gara ya bụ Sinod wee kọọrọ anyị akụkọ a ka o si gaa. Bishọp ndị Anglican kọwara na isi sekpụ ntị na ya bụ Sinod bụ iji wee kwalie mmụọ ndị mmadụ bịara ya ka ha na-achị na be ha dị iche iche ebe ha na-arụ ọrụ nakwa n'obodo ha wee gbasoo ozi ọma megide ikpere arụsị. Ọ kọwara na ịnụ ya bụ ọgụ abụghị nke anụ arụ kama na ọ bụ ihe gbasatara mmadụ iwepụta onwe ya iji wee gwa ndị ọzọ ọgbata uhie na ihe egwu dị na ikpere alụsị ma kpọkuo ndị bịara ya bụ Sinod ka ha bụrụ ozi ọma wee gaa na nkuku niile n'obodo iji hụ na ọ mịtara ezi mkpụrụ. Ya bụ onye bishọp nke Amichi Dayosis kọwapụtara ọtụtụ ihe dị iche iche nke emepụtagoro na ya bụ Dayosis nke gụnyere iche akọrọngwa eji alụ ọlụ n'ụlọ ọgwụ ya bụ Dayosis n'iru Chineke bụ nke ndị Sanctuaries Foundation nyere ha, bụ otu eji okwu ha agba izu chịkọbara onwe ha sitere na Amichi, ndị nke mekwara ka e nwee ọgwụgwọ n'efu na ya bụ ụlọ ọgwụ nke Dayosis ebe mmadụ 3,000 riterere na ya. Ọ kọwasịkwara ihe ndị ọzọ emepụtagoro na ya bụ Dayosis bụ nke karịrị akarị nke gụnyere mmemme iji nabata ndị agụmakwụkwọ na College of Nursing Sciences nke ya bụ Dayosis agba nke isii ya na ọtụtụ ihe ndị ọzọ. N'okwuchukwu ya ka onye okwupụta okwu bụkwa bishọp nke ndị isi ikwu atọ ụmụnne ochie Dayosis nagoro ezumike Right Reverend Sam Chukwuka gwara ndị nke Chineke ka ha gbalịsie ike n'ihe gbasara ịgbasa ozi ọma. N'okwu nke ya, kọmishọna na-ahụ maka gburugburu na Anambra Steeti Dọkịnta Felix Odumegwu kọwara na isiokwu ya bụ Sinod bụ nnọọ nke dị oke mkpa karịsịa iji wee gbanwee ya bụ ajọ ọnọdụ bụ nke na-eduba na ọgba aghara. Otu onye ya bụ Dayosis Dọkịnta Harry Ọhanezi kenere bishọp Ikeaka otu o si wepụta ya bụ isiokwu ma kọwaa na ndị ụka na ezinụlọ nwere nnukwu ọlụ ịlụ iji wee hụ na emegidere ya bụ ajọ ọnọdụ. N'okwu nke ha ka onye buru ọbịa ya bụ Sinod Venerable Chuka Nwosu nakwa onye ode akwụkwọ nke Sinod Venerable Harry Amobi nakwa onye isi oche nke Local Organizing Committee Sir Christian Ogbonna kenere Chineke otu ya bụ Sinod si wee gaa n'iru. Ọtụtụ ndị mmadụ dị iche iche nke gụnyere ndị igwe obodo dị iche iche, ndị bishọp na ndị ọrụ gọọmenti tinyere Deputy Gọvanọ Anambra Steeti Dọkịnta Onyekachukwu Ibezim na ọtụtụ ndị ọzọ bịara ya. Site na Emmanuel Anglican Church Osumenyi, Njedebe maka akụkọ ụwa ABS.